want to say good evening to everyone who is here. I'll say a few things in Igbo, but I really want to make sure I carry everybody along. My name is Tochukwu Iloabuchi. Ifeoma Modozie is my first cousin. His mom and my dad, same parents. So I am part of the host, even though I'm not local. She's my daughter, and that's why I'm here. And we're glad to be here, and we thank you for coming. So to help make sure that the evening goes smoothly, I'm not very good at doing this. So we're going to introduce to you the MC, who's very good at doing this, and who will guide us through the rest of the evening. Ladies and gentlemen, let us welcome Dr. Imo Kafa with a round of applause. Listen, in the Jacksonville, I'm going to walk away with this microphone. I didn't get an applause. Okay, all of you are welcome to Jacksonville. Can all my guests or visitors from out of town wave your hand, please? Oh, Chineke. They are, wow. Napo. Okay, tonight is tonight. And I asked Ifeoma, can she dance? She said, Uncle, you know, I can beat my mom and my dad to dance. So we're going to see that tonight. We'll make it real. Okay. There is something silent millionaire confided in me. And that something is that Napoleon is coming from Orlando with Golden, Stout, Heineken, Hero, and I said, look, there is something I can do. I can Upami, and everybody will drink with this cup. How about that? Napoleon Gaga? Yes, okay. 7 millionaires beginning so can you come now? All right. Opening prayer. When I get to it, Father Martin. Okay, Father Martin. Because you want to know. Father Martin will go one night working from Olu Senatorial Zone. They got one day neck. Yes. On your. Oh, give me your passport to the Anambra, but I will be on tonight. Amen. Amen. And those who can stand, please stand. And those who cannot stand, you can sit. I believe all of us are Christians, and we want to enter in a special way into the presence of the Lord. And I ask that you stay in an attitude of reverence as we want to thank the Lord. We come not for a funeral, but for this great celebration of success. It's a great gift, and so we thank the Lord for this gift. I begin to thank the Lord in your heart. Appreciate this great gift, and also for the gift of life that you are here to witness this great event, this celebration. Thank the Lord in your heart and bless Him, because the future is blessed for all of us, for our families, for our children. God has stretched His hand upon us to bless us. He has promised me He will never fail. I will follow Him. I will follow Him. My Lord has promised me He will never fail. His faithfulness is forevermore.
He has promised us He will never fail. Yes, Lord. I will follow. I will follow Him. My Lord has promised me He will never fail. His faithfulness is forevermore. Ifeoma, the Lord has promised you He will never fail. I will follow. I will follow Him. My Lord has promised me He will never fail. His faithfulness is forevermore. Akabigalamo, wineja mwenalae. Akabigalamo nyanememba nakage kaine lanya. Akabigalamo, wineja mwenalae. Lord Jesus, we come together to appreciate all your gifts, all you have done for us. And we are saying thank you, Jesus, for all these gifts of families, of friends who have gathered here today to celebrate your gift that you have given to us. And we say thank you, Lord, for all this in the name of Jesus Christ, our Lord. And we ask that you continue to bless us. And we know that the future is bright for our sister Ifeoma as she continues to forge ahead in her studies. Father, may your Spirit continue to guide her, give her the spirit of wisdom, protect her from the evil one. Father, she will go to school and she will return with success. Amen. And her future will be blessed. Our brothers and sisters, Father, your hand is upon them and you will continue to bless them. Bless the parents and bless everyone here who come to share in this blessing. That their families, their friends will also receive the grace that you will pour out today. In Jesus' name we pray. Amen. And so we pray together that you bless us, Lord, and we trust in you. And may the blessing of Almighty God be upon you. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Thank you. Can the church say amen again? All right. Mana eje ma akwụkwọ n'ụlọ ma iso Igbo na-afịa ma ya nwee nke mkpu onwe ya na-aghọta sị kọwalịa ihe mkpu. Ndị be ya ekene unu! Ekene unu! Rienụ! Mụọnụ! Ụmụ unu zụwa unu! Ọ Ifeoma ka a bịara ime. Ịma na awa MC n'okwu na na-afịa ya arụ. O wee bịasị nyere ya aka. Mana onye ọya na-eme ka chi esi wee kie. Onye nufu ife a bụ ichie ọba Udezulugbo Abagana. Mụ na onye be ọdụ enyi Abagana, ịyọm ọdụ enyi Abagana, o chizuru echizu. Ayara akụjara akụja. Wee tagide afụ, wee zụlite nwatakịrị, o wee kunie, wee mepụta nne na nna ya na ikwu na ibie ma ndị fụrụ ya n'anya mepụta ifele n'iru. Ọ Ifeoma ka ọ bụ bọọlụ. Afịa akwụkwọ Ifeoma o wee mechapụta ifele n'iru. Ọ Ifeoma ka ọ bụ biko sịkọrọ ndị ya aka. Sịkọrọ ya aka. Ndị be asịkwa na mgbele ihe n'oji ritu abụọ tụkwanụ nwa mgbede. Ọ na-enye n'oji ritu sịkọrọ ya aka na ọ adụrụ unu mma. Asị onye Ifeoma merụ ṅụrịarị ya. Onye Ifeoma mere ife onye Ifeoma merụ
So you can do Ifeoma, one way or the other. You'll be part of that celebration. Now, when Ifeoma had their guys to do I will Ifeoma when everybody in Abia, in Ifeoma, he will when Ọfọdụ agọgide n'ebe a bụ na nkunu ji ahụ ọhụrụ nke ya akwanụ n'afọ Jizọs. Anyị gbuo n'aka ndị mma, anyị gbuo n'aka ekpe mma, anyị gbuo n'iru mma, anyị gbuo n'azụ mma. Ụkọchukwu kpere ekpere ma ife na-atụkwasị n'ebe o kpere ekpere bụ na Chukwu anyị na-efe ara larụrụ ụla na chi anyị mụ anya. A sị na oke aga eriri ife onye mụ anya maka oke dịka o were azụ fụdịra ọtụkwa azụ ọpụtakwa onye ọfụkwa ọtụkwa azụ. Chukwu anyị na-efesi etu a mụrụ anya na-eche anyị. Ya bụ na ọ ya dụrụ unu mma ụkwụ jide akụrụ ji wee na ụkwụ ya kpọrọ onye ọbụla onwe okwu onye ya etite ọbara ma ọ na-ana onwere onye ete na wee ze mmiri ụkwụ ajide ka anyị eji wee n'ụkwụ ọma n'Ifeoma emegolo anyị. Wee na-ayọ Chukwu biko ụmụaka anyị n'ebe anyị adụrụfa na-aga onwe ya gafere ụzọ ya kpọpụtara anyị ya. Ọbọkwanụ nne na nna na-azụ ọ Chukwu na-azụ agbaka bụ mbọ bụ okwu ọnụ na-azụka m nwa awụ okwu ọnụ falasi ọkwụ eri onye awa ọgaranya ọ Chukwu ka ọ dị n'aka. Ya bụ ekpere anyị na-eme n'ọfọ na-agụ ụmụaka anyị biko ya azọpụta ha n'obodo a nọ n'ime esiri ike. Obodo ajọkakwa ahụ ọ marụ mma mana ọ jọrọ njọ. Ife ọjọọ dị ebe a kara Ifeoma dị na ya. Nọọ ịbịa n'anya afọ ezigbo ife iti aka ọ dịka ebe eji ịgụrụ akara ọkụ ịma ma epepe anaghị akara ịbịa ya asị uji egoro nke ya ata. Ọkụ obodo ahụ mmanụ ọkụ akara mana ọ dị na mmanụ ọkụ ịbịazi isi nye ya akara asị uji egoro akara ka ịta. Onye amalifeluzi ọchịrị aka na abụọ wee were anya ka akpụrụ akara a niile ma akọziri ụlọ ife ya eme ya. Ọka obodo ahụ ya bụ na-akọ n'uche ka anyị ji wee na-aga na-ekperụ onye na-aga na-ekperụ Chukwu ya bụ adụrụ na anyị mma. Ifeoma emegolo anyị ekele Chukwu anyị erikwu mụa afọ nke a na-edosi afere ebe niile anyị emekwa ka anyị eme ife anyị ajụ narụkwa anyị n'oyi ara m erikwa ndị jụrụ oyi n'oge na-alụ m afọ. Biko nụ ife anyị eri eri ife anyị aṅụ anyị ede DJ adịgo redio bịa ka eke ime ha adịghị mma. Biko nụ mmenye arụkwa ezi ọ dị ka ewefego my time ịbụrụ ọzọ ihe kwesị kpọnite m ọzọ na nwoke a na-ekwuga. Biko daalụ nọ ndị be ekenekwa m ụlọ ọzọ tonichi ọba daalụ nụ nna gị ya iji zuo. Okay. Okay. I can work entrance of celebrant with family and friends.
We are skipping the next item on the agenda, number 5, and we're going to number 6. Ifeoma, you and your entourage, you are going to get your food, okay? Then, quick now, so you all can follow her to go get something to eat. Thank you, guys. Thank you. Are you eating? Okay.
Please go through this line here. That's where the players are. Go through here. Yeah, go through here. Go through. Okay.
Hello, Willie. Because if I know, hello, Willie. Oh, yes. Thank you. People, the bank of Moses is here. And we have a bag full of money. Oh, yeah. Oh, yeah.
I want you dance with my music. They be like saying I'm a fan. I like when she play the bass line. It makes me sing ooh la la la. When she down, it makes me sing ooh la la la. Oh yeah. When we come back, she let jump. Got the country, we got bros. And when they ask me, what's me? The some talk say I don't like this shirt, but you're money. I still don't say my mama don't like them. Say I don't want this shirt, but you're money. I still don't say my mama don't like them. Oh la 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 la. Oh la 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 la. Oh la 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 la. By special request, the dynamic friends of Jacksonville, they want to install in the silent melody of Jacksonville and Nigeria. So, silent melody, you ready? You want to have your chin? Let's have your chin. You want to have Google 2 extra hours. I know. Okay. Big bonus.
mind, kindly directly praise of Jackson is going to kill silent millionaire. Okay, where's he? Where's DJ? Okay, please have your seat. Don't leave yet because we're going to perform some magic here now. All right? Wanda, have your seat. We're going to perform some magic. All right? DJ, have your seat, please. Okay. What are they? Okay. What are they? Oh. Sorry, what are they? Congratulations to me too. Thank you. Rules on one. Yes. Okay. DJ, crank it up. Yes, sir. Oh, chicken. Yes, sir.
There is a special something from Imo State and Anambra and the Federation of Nigeria. Where is my good friend, Sir Vic? My brother. Okorocha or Okorocha? Hey, Okorocha. Okorocha, no, Okorocha. Tufiaka, Okorocha. No. Okay, tell me Sir Vic. Okay, the present governor of Imo State. I'm going to change the governor. I'm talking. I'm going to new governor. Okay. So Victor. Okay. So Victor Girosi from Anambra government and he had your Imo State. Yes, sir. And actually go sign the thing. America, I'm going to do a passport to the Anambra. The local is no longer from Imo State. I'm from Anambra State. Cha-cha-cha-cha-cha, Igbo kwenu. Cha-cha-cha-cha, Igbo kwenu. Mwonu. Zonu. Iji gwa gị eziokwu, asị mmiri ruo ebe ọ na-adọrọ ya adọrọ. Agba ka ha ata mgbọrọgwụ abawa ajọ ọhịa. Ezukọ ya ha eri udele atọtụ okwu ha. Ọ bụ eziokwu? Oge ndị Igbo eruola. Asị na aka ịgụrụ nwata agụụ ọ naghị arụ ya afọ. Ihe ọ sịrị onye mkpụmkpụ ya yi high heel, ụmụnne ya mana ọ bụ akpụda. Ọ dị egwu. Achọghị ka ndị bekee mara ihe anyị bụ n'obi. Ka anyị gaa n'ihu. Igbo kwenu! Kwenu! Onye isi ala chịburu ala Amerịka ọtụtụ afọ gara aga
bụ Bill Jefferson Clinton agbagọọla ihu ma tụọ ndị ndọrọndọrọ ọchịchị nke Republican Party aka n'ihu ihe mere ha ji buso ya agha gbasara iji odumodu ahụ ya na Monica Lewinsky jere nke chịpụtara ya okwu ama ma hapụ agamebu dịka Donald Trump ji ịtụ asị na ụmụ nwanyị agbaghara ahịa na-akpagharị n'obodo ka bịa gọrọ arụsị ọsị so naanị arụ ya mere bụ ịjụ nwaanyị ahụ ọ kpọwara akpọwa ka ọ na-ere ere mana Trump ajụghị ese ma nnu na ogiri ọ dị n'ofe tupu o richaa nri edewere onye nwe ụlọ ma kụwasị efere o wee yọọ ndị Demokrat ka ha chụtuo Trump n'ọkwa ọchịchị maka ihi na ọ bụghị ka ihe nracha si amị Rochas Okorocha nwoke ahụ ketụbere afọ ka ji akọrọ n'ikpe ọcha ebeele mmụọ na mmadụ gbasara otu o siri kụọ afọ n'ala na ntụliaka elu ọchịchị nke sineti ihe na-ewute ndị Igbo karịa abụghị na ọ gbanwere aha Buhari gosi ya Okechukwu kama otu o si were njeri naira kpụọ oke na ngwere n'ala Imo ebe akụ ihe oriri tọdụrụ ụmụ Imo aka na akpịrị ma na-agbakwa ha ose n'anya eleghị anya n'azụ agwala arụghị onye isi ọhụrụ nke Imo bụ Chief Emeka Ihedioha ka o were ubiri wee mara kpụrụchi maka ihi na ofeke na-akwaso ikwikwii iko marakwa na ile ya anya n'ihu dịka okenye ịṅụ mmiri o jiri kwa aka maka ihi na ihe efu niile n'ime ihe efu ha niile bụ ihe efu akpọkọkwala ụmụ Igbo ọzọ ha bụ ijiji na iwere asụsụ na omenala Igbo tụnye n'ọhịa ma na-eri okwu bekee ka ji ọcha ọ bụ Dr. Imo Okafọ na mkpọkụ a na ọgbakọ nke otu ndị Igbo niile nwere n'ala Amerịka oke alụlụ dara aka n'eze wee kwuo sị ụfọdụ ụmụ Igbo ndị bi na mba ụwa dị iche iche ekpofuola asụsụ na omenala Igbo ka ntụ okoro ma mekwa ka ọ danye n'ọhịa ọ sị ụfọdụ na-ahapụ ịza aha eji mara ha zawazie ha bekee ọ sị na ha na-ahapụ ịza Chukwuma zawa Chọk hapụ dimgba zawa Dimson sitekwa na Okereke zawazi Kelesi ebe ndị ejiri dike wee mara aha nna ha ka na ugbu a na-azazi Dike Dr. Okafọ gara n'ihu wee kwuo sị otu ihe pụtara ihe ma kwụrụkwa ọtọ ka ukwu nkwụ bụ na nwoke ibi dakwasịrị afọ otuto bịa tụkwa ya ọ bụrụ na ibi egbughị ya afọ otuto ga-ahapụ ya aka maka ihi na nwata na-eje mkpochi nde nri abalị n'ajọ ọhịa aghaghị izute ụkpala ụmụ ndị mmụọ ofe okporoko na ogiri isi otu agadi nwaanyị siri ala Igbo bịa ileta nwa ya mụrụ nwa n'ụlọ ọgwụ Amerịka achịpụtara nwaanyị ahụ ụkwụ n'ama mgbe isi okporoko na ogiri isi jupụtara ime ụlọ ọgwụ ahụ niile dịka ya bụ akụkọ siri debe ihu isi okporoko na ogiri isi nke mgbafọ iwe Jiọma butere nwa ya n'ụlọ ọgwụ mere ka ọtụtụ ụmụaka amụrụ ọhụrụ ka ume ka ngwere dara elu na otu ha si rahụ ụra mberede na-amaghị ọkwa ọ gbara mgbafọ gharị mgbe ndị uwe ojii wụchara n'ụlọ ọgwụ ahụ jidekwa ya abalị abụọ agachala kamgbe mgbafọ siri n'ụlọ nga wee lọta o wee sị nwa ya na ya ga-alaghachi ala Igbo maka ihi na obi fere ndị ọcha n'azụ iwe mgbafọ abụghị ihe ndị uwe ojii mere ya kama akparamagwa ọjọọ nke ndị ọcha agbata obi nwa ya na-akpaso ya Mgbafọ gwara nwa ya na ndị ọcha agbata obi ya nwere obi ọjọọ maka ihi na nke lọta ọrụ na mgbede abalị ọ pịa ihe aka ọnụ ụzọ ụlọ ebe ọ na-edebe ụgbọala ya emepe ya anyaba ya
mechie ụzọ na-apụtaghị iro jụọ ese ka ya nwabụ Mgbafọ si wee na-eme. Ọ sị ọ pụtara na ha amaghị na ya gara nga, gịnị mere ha ji na-enweghị ike isi ya kedu ka ya na ije si eje. O wee bụrụ ka ije ala bekee nke Mgbafọ iwe ji ọnụma si bụrụ ụkpala kọrịdide kpasoro agwa ọjọọ. Ndị ọma na-ege ntị, ọgwụgwọ bụ akụkọ anyị nke obodo taa bụ ịta ka anyị chọrọ n'obodo echi mgbe onye ohi ga-akwa na ya nwụrụ anwụ ka anyị niile gaa na chọọ ihe anyị furu efu. Asụsụ omenala Igbo Ladies and gentlemen, I want you to be compared with the Rogers because my father's name is as long as a snake. Who would like to answer Ibonika Chukwu if I can maybe? Ibonika Chukwu if I can maybe? If I can maybe? I was compelled to anglicize it when I was about to go to Canada. From Ibonika, hold on. I want you to compare you to Roger because Roger is our man. You are free to make a example, but biko Igbo kwenu asị na onye ekweghị ka ọha eburie ya ama nna ya. Enwe mgbe m jiri kpọọ nna m ukwu aha. Biko ihe mere bụ ka anyị kwukwana ka anyị si wee na-ahụ ya n'ala Igbo. Ọ dị mma ka ọ dị. Thank you. Thank you, my brother. Okay, now. Yes, ladies and gentlemen. I'm sorry, I'm not as good as Victor, but whenever he's around, I feel good. Because he tells the story the way it should be told. So I'm not going to belabor this cake because we still have some dancing for another half hour before they kick us out. So this young lady, as you all know, did her due diligence and graduated from high school. And as a matter of fact, she's not even getting any summer. She's already started. And she came back yesterday from Florida Atlantic University down south, and she's going back tomorrow. Wow. So she breezed in to bless us with her presence and to share his little accomplishment with us as she embarks in the new accomplishment. So we are privileged that we are here in the city, in a place where our community members continue to do awesomely well. We are so proud of our children as they do this and do this and do this again. By capita, when you calculate what we have accomplished, we have done better than most of the places where our people are. We are at least in the 75th percentile in terms of accomplishments of our children. And so we're not doing badly, folks. So clap for yourselves. Yes. And we will continue in the success. So without further ado, we're going to count from 3 to 0, okay? Okay. When I say 0, you cut the cake. Okay, where are your siblings? Where are they? Any of them here? Where are they? No, they're outside. This one is graduating next year, the other one the following year. Yeah. So they are with their group outside. I see. And they're warming up. You know what you told them? Okay, here's the senior brother right here. Here you go. This is already, what, 10 years? You don't do this over. You pass the touch to this young lady, right?
So we can get those guys. Has the torch. Yes. And they will continue to burn. So on your mark, we count 3, 2, 1, 0. Hip, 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 hip. Hooray! Hip, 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 hip. Hooray! Thank you. People say more than to your elbow. Yes. That's right. Congratulations. Hang on. Open one more time. Oh. Get it? No, I don't get it. No. Gabe, you have to kiss her on the cheek too. That's not fair. Come on. Yes. Oh, yes. Yes. Thank you. Okay. Can Godfather Ifeoma? Can Godfather? Godfather. Okay. All right. Hey, you got them so. Imagine to me and not the rookie walking on them. You got them so. Okay, since we have, how many hours do we have left? I don't want her to give a speech now because when she gives a speech, you all will be leaving. So, I'm sorry. If I need to cut this cake too, because I need to eat my own. It's past 9 o'clock and I'm on diet. Junior, I'm getting you right here. I don't want to do this, but I will do it anyway. The committee said thank them before they eat this cake, and then then you can go home. Daddy will stay here, mommy will stay here, all of us will stay here, all your aunties and uncles will stay here till they break, and then from here we'll go to church. So thank the people that Very much. I just want to thank everyone for coming out tonight. Please say your mouth. Please say your mouth. Put the microphone close to your mouth. Yes? Good. I just want to thank everyone for coming out tonight and for supporting me through my years of high school. And I couldn't have done it without my family, my parents, and everyone here tonight. So I just want to thank you, also my siblings, and for everyone being here tonight. And I hope you come back next year by the grace of God. Wait, stay there. Okay. Wait. Let me ask you a question. Are you studying pharmacy like your daddy? What is it? Oh, come on. What are you doing? Health sciences. How can health sciences be preaching the gospel? Do you hear the gospel? Oh, on her way to make her Chineke, huh? So she's going to medical school. And because when I had my PhD doctor, I went home, told my mom I'm a doctor. She said she had headache, and I have Tylenol, thank God. I gave her some Tylenol, she recovered. So this your medical doctor, I will be here, and I will take some medication from you. How about that? That's a good. Okay.
I'm a 4th-degree Knight of Columbus. I'm a Catholic. When I die and come back again, I know I'm coming back. I will be a Nigerian and I'll be an Igbo. Because, Igbo state. Not Igbo state. Okay. So, because we like to celebrate each other, we're happy for each other. Each other's success is our success. In Jesus' name. Amen. Can the church say amen? Amen. Thank you, Jesus. We made it. Okay. But this is it's 11 o'clock. With permission from Victor. Okay. I'm sorry. With permission from Silent Millionaire, one of us who is a member just came in now, and if he does anything less than $300, I write him a check and give him back his money. So, Okay, DJ, give me a good song. Joe, Business International. We're coming to see from Prince Joe. Ochi 300 before. Or change. Oh, okay. All right. Prince Joe International Business. And he's a Prince Joe. And he's a founding member of Dynamic Friends of Jacksonville. The man said, "Where's my card?" The man said, "Okafo, bring your card because you put some money there. I've not been paid though. Gabe no go pay me. No one go pay me." Okay, DJ, Mark, here, let's see. Hi. Go.
Colores